Nna na Nwa na Mmụọ Nsọ. Onyenwe anyị nọnyere unu. Ụmụnne m na Kristi, otito dịrị Jesu. Taa n'ụzọ pụrụ iche anyị na-ekpe ekpere maka anyị niile gbakọbara ebe nụnwa, na-ekpe ekpere maka ndị St. Fortunatan niile, ndị Igbo, ndị St. Fortunatan, na ndị Nigeria, na ndị ọzọ niile bụ ndị n'ebe a, wee na-ayọ Chukwu ka o gboro anyị mkpa anyị niile, ka nke arụ ka nke mkpụrụ obi, site na Kraịst Onyenwe anyị, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Eucharistia nụwa, ka anyị nyochaa akọ anyị na uche anyị, chọpụta achọmokwu anyị chọrọ Chukwu, ma yọọ ya mgbaghara. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Na-emeela m nke ukwuu site n'echiche na okwu na omume, ma site n'ịrapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, ya ka m ji ayọ Maria dị ngọzi, Virgin akpụ, na ndị mama, na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu yọbara m sị m ụwa Chukwu anya rịrị, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Onyenwe anyị mee ebere. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Otito dịrị Chineke n'elu kacha elu. Ihe ha na-asọ Chukwu, anyị too gị, anyị kwupụta ọrụ ọma gị, anyị sekpụrụ gị, anyị too gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. N'ihi nnukwu ebube gị, osebụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna jikere, Chukwu nna jikere,
Jesu Kristi, otu nwa nke Chineke mụrụ, dosebụ Nwachukwu, Nwatụrụ Chukwu, nwa nke nna, kpochapụ njọ, mere anyị ebere, nararịrị anyị, mere anyị ebere, n'ihi na nsọ gị dị asọ, nsọ gị bụ dị nwenụ, n'ihi na nsọ gị dị asọ, nsọ gị o Jesu Kristi. Chọsi dị elu, ere m nsọ n'ebube Chukwu nna. Amen, amen, amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, anyị na-aṅụrị ọṅụ n'okwukwe nke jikọtara anyị ọnụ. Anyị maara na ịhụnanya anaghị ekewa anyị. Biko, mee ka ike nke okwu gị na-agba anyị ume mgbe niile, ka anyị bụrụ otu n'ịhụnanya nke jikọtara ndụ anyị. Anyị bụ otu ezinụlọ. Nyere anyị aka ka anyị na-eso ozi ọma gị nke anyị kwenyere n'ime ya. Site na dị nwenwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezeka. Lee ihe Onyenwe anyị Chineke kwuru: site n'ụlọ osisi sida, aga m esi n'ebe kacha elu na ngalaba ya gbajiri ume ya. Aga m eji aka m kụnye ume osisi ahụ na nnukwu ugwu dị elu. Aga m akụnye ya n'ugwu dị elu nke Izrel. Ọ ga-epupụta ngalaba, bịakwa mịa mkpụrụ, bịakwa wụọ osisi sida dị ebube. Ụmụ nnụnụ niile ga-ebi n'okpuru ya. Anụ ufe niile ga-ebi na ndo ngalaba ya. Osisi niile nọ n'ọhịa ga-amata na mụ onwe m bụ Dinwenụ m, na-ewedata osisi ukwu ala, bịakwa na-ewelite osisi nta elu. Ma ọ bụ m na-eme ka osisi dị ndụ kpọọ nkụ, bịakwa na-eme ka osisi kpọrọ nkụ jupụta na ndụ. Mụ onwe m bụ Dinwenụ m, ekwuole m ya, aga m eme ya. Okwu nke ose bụ ụwa. Onyenwe anyị, ọ dị mma inye gị ekele. Onyenwe anyị, ọ
ekele. Ọ dị mma inye gị ekele, onye nwe anyị. Ọ dị mma inye gị ekele. Ọ dị mma inye onye nwe anyị ekele, ya na ikwere gị bụ onye kacha elu ukwu otito, bịakwa na-ekwupụta obi ọma gị n'ụzọ ụtụtụ, bidokwe n'abalị na-ekwupụta ịdị mma gị ruo na chi ọbụbọ. Ọ dị mma inye gị ekele, onye ezi omume ga-eto ogologo ma mma dịka nkụ, ọ ga-etowapụta dịka osisi sida nke Lebanon. Ndị kwuru n'ụlọ nke onye nwe anyị ga-eto ogologo ma mma n'ogige nke Chineke anyị. Ọ dị mma inye gị ekele, ha ga-amịgide mkpụrụ mee agadi, bịakwa jupụta na ndụ masikwa ike. Ha na-ekwupụta ka onye nwe anyị si akwụbakọta mkpume m, onye na-ebughị ụra ọbụla. Ọ dị mma inye gị ekele. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ dị asọ Pọl dị asọ degara ndị Kọrint. Anyị jupụtara n'obisi ike mgbe dum, mgbe ọbụla anyị chetara na ibi ndụ n'anụ ahụ, ihe ibi ndụ n'ọnụ ahụ bụ isi na ebe onye nwe anyị kewapụ gbalaa n'obodo ọzọ. Ọ bụrụ na anyị jiri okwukwe, n'agbanyeghị ihe anya hụrụ, kwuru na ekwuru m na anyị jupụtara n'obisi ike, nke na n'ezie anyị chọrọ ịkwapụ n'anụ ahụ, bịakwa kwaba n'ụlọ anyị nke dị n'ebe onye nwe anyị. Ma anyị obi n'ọnụ ahụ, ma anyị kwapụrụ n'ọnụ ahụ, ihe anyị bụ n'obi bụ ime ihe na-amasị ya, maka na a ga-agba eziokwu niile banyere anyị n'anwụ n'ụlọ ikpe nke Kristi. Onye ọbụla n'ime anyị ga-erite ụgwọ kwesịrị ya maka ihe dum o mere n'ọnụ ahụ, ma ọ bụ nke ọma ma ọ bụ nke ọjọọ. Okwu nke osebu ụwa.
ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Mak dere. Jesu gwara igwe mmadụ ahụ sị, lee ihe alaeze n'igwe dị ka ya. Otu nwoke ghara mkpụrụ n'ubi ya, ma n'abalị ma n'ehihie, ma mgbe ọ nọ n'ụra, ma mgbe ọ mụ anya, mkpụrụ ahụ na-epulite na-eto. Otu o si eto nwoke ahụ amaghị. Ala ji aka ya na-eme ka mkpụrụ buru ụzọ pupụta ome, bịakwa mepụta okooko, bịakwa mịta mkpụrụ kara aka n'ime okooko. Mgbe ihe a kọrọ n'ubi chara, ọ naghị atụfu oge, o bido iwe ihe ubi, n'ihi na oge ya eruola. Ọ bịakwara sị, olee ihe anyị ga-esi asị na alaeze Chineke dị ka ya? Gịnị ka anyị ga-eji atụnyere ya? Ọ dị ka mkpụrụ mọstad, nke bụ mkpụrụ kacha ibe ya ntakịrị na mkpụrụ osisi niile a kọrọ n'ala. Ma mgbe a kụsịrị ya, o too, bụrụ osisi kacha ibe ya ibu n'ime ha niile. Ọ na-etopụta, buo ibu, nwee ngalaba dị ogologo, nke na ụmụ nnụnụ na-efe n'elu nweziri ike kwụọ akwụ n'okpuru ya. O jikwara ọtụtụ ilu dị otu a gwa ha okwu, ha wee nwee ike ịghọta. Sọ n'ilu ka ọ na-agwa ha okwu, ma mgbe naanị ya na ụmụazụ ya nọ, ọ na-akọwara ha ihe niile. Ozi ọma nke osebe ụwa. Ụmụ Chineke, anụrụ m unu. Ụmụ Chineke, unu anọkwa ya? Very good. So na taa n'ụzọ pụrụ iche, ihe ọgụgụ na-akụziri anyị, ana m eche na anyị ga-emetụ ọnụ n'ihe ịtọ ihe ọgụgụ na-akụziri anyị. Nke mbụ bụ na o nwere ihe nyere Chineke omume. Nke ịbụọ bụ na onye ọbụla ga-eso Chukwu ga-enwe okwukwe na Chukwu. Nke ịtọ bụ na onye ga na-eso Chukwu ga-ejisi ike na-agba mbọ oge ọbụla. Nke m chefuru na-echetara m ka anyị kọwaa, right? Very good. So nke mbụ, ka ihe anyị sị na nke mbụ, o nwere ihe nyere Chineke omume. Ọkwa Igbo ka unu na-asụ ebe a? Ya, o tego nsudebere Igbo, so ka emee today. Ka ịghọta, ama m ka today si bata n'ihe asị, ama m ka sef si bata na ya oge. Ọ na-adị izi mana mma anwa, right? Very good. So tata ihe ọgụgụ nke mbụ na-akọwara anyị na o nwere ihe nyere Chineke omume. Gịnị ka o ji akọwara anyị ihe a? Ọ bụrụ na ị gaa
gaghachi azụ n'akwụkwọ izizi dị na Baịbụl, ị ga-achọpụta na mgbe Chukwu kere ihe niile, okwu ọnụ ya ka o ji kee ihe niile. Ọ sị ka eluigwe dị, eluigwe adị. Ọ sị ka ana adị, ana adị. Ọ sị ka mmiri dị, mmiri adị. Ọ sị ka mmadụ dị, mmadụ adị. O nwere ihe ọbụla nyiri omume. Ọ ya mere na anyị na-akpọ ya Alfa na Omega, isi mbido na isi ngwụcha ihe niile. Ọ ya mere na anyị na-ama na ọ bụrụ na Chukwu kwuo okwu na ọ ga-emezu. Oge ụfọdụ anyị na-ekwu na ihe a bụ ihe ịrịba ama. Kedu ihe eji ekwu maka ya? Maka na ife karịrị ndị mmadụ nghọta. Oge ụfọdụ mmadụ na-aya ihe dịka kansa maọbụ HIV, dọkịta sị na enwere ozi ngwọta. Then ị bịa n'ebe Chukwu nọ, Chukwu agwọọ gị, iji gosi gị na o nwere ihe nyiri Chineke omume. Ọ ya mere na ihe ọgụgụ nke mbụ nọ na-agwa anyị, si anyị na ọ bụrụ na Chukwu kwuo okwu na ọ ga-abịa na mmezu. Ọ sị ka osisi sida dere, ọ dere. Ọ sị ka o puo ome, o puo ome. Ọ sị ka osisi dị ndụ kpọnwụọ, ọ kpọnwụọ. Ọ sị ka nke kpọnwụrụ punite, o punite. Ọ sị ka nke na-acha ka ihe a na-akpọ green, akwụkwọ ndụ, eziokwu. Ọ sị ka nke dị ndụ kpọnwụọ, ọ kpọnwụọ. Ọ sị ka nke nwụrụ anwụ nwee ndụ, o nwee ndụ n'uju. Ọ ihe ọgụgụ nke mbụ na-agwa anyị. Ọ bụrụ mana ihe Chukwu ji wee na-akọwara anyị ihe ndị a bụ iji chetara anyị na ọ bụrụ na o nwere ọnọdụ ịnọ na ya, ọsọkwa ya bụrụ na ihe karịrị uche mmadụ nghọta, ka ị ghara inwe nkoropụ. Ịkọwatara ya Chukwu, ọ chọọ ka o mee ya, ọ ga-eme ya, maka na okwu ọnụ ya ezugo ime ihe niile ọ chọrọ. Nke ịbụọ, onye ọbụla ga-eso Chukwu ga-enwe okwukwe. Katikizim si anyị na okwukwe bụ onyinye mmụọ Chukwu ji eme ọgọ, nke na-enyere anyị aka ikwelụnụ, ghara ịtụ uche ọbụla n'ihe Chukwu egosina. Ọ bụrụ na ị nwere okwukwe na Chukwu, o nwere isi na ị nọ ebe a. Ọ ka mma na ị biniri tichaa ike gị naba na. Mana ọ bụrụ na ị nwere okwukwe na Chukwu, kedu ihe ndị Igbo na-akpọ congratulations? Ifuru ya na anyị ncha na struggle n'asụsụ anyị. Chief Chibuzos na daarụ abụrụkwa congratulations. Yes, mana ọ bụrụ na ị nwere okwukwe nọrọ ebe a, ana m etunye gị ugo, maka na ị nwere isi ọma. Ọ okwukwe ka Chukwu ji arụ ọrụ. Ọ ya mere na ihe ọgụgụ nke abụọ nọ na-agwa anyị na onye ọbụla nwere okwukwe na Chukwu na nsogbu adịrọzi. Ọ sị anyị nwee obi siri ike. O nwere ihe na-eme mmadụ inwe obi siri ike na-abụrụ inwe okwukwe na Chukwu. Maka na ihe bụ inwe obi siri ike bụ na ihe ahụ i chere na-ama emenwu, ị kara obi mee ya. Mana o nwere ihe ọzọ na-eme ka mmadụ menwuo ya na-abụrụ okwukwe mmadụ nwere n'ebe Chukwu nọ. Ọ ya mee na ihe ọbụla ndị mmadụ na-eche na ọma aga, itinye aka na ya, ọ gaa. O nwere ụfọdụ n'ebe a egwu ada ekwezu eme ihe ụfọdụ. Ọ sị ha, enwekwara m ike tinye ego na nke a, ego ma na ọma emezie. Onye na-ada take risk, anyị tinye ebe obere ka o nwee ike flow, ọkwụnụ ghọta. Onye na-ada take risk, oge ụfọdụ ọ na-afịa arụ onye ahụ ịga n'iru, maka na onye ahụ ga na-asị nke ọbụla ị kpara aka, iche na ọma ganwu, ịnọrụ, and ịnọrụ like that, ịma agazi n'iru. Achọrọ m inye gị obere ọmụmatụ. Ọ bụrụ na ị bụ onye na-akọ ugbo, ịkọnye ihe n'anị, o nwere ka ị ga-esi mara ma ọ ga-epu ma ọ ma epu, mana ị ga-akatagodo obi kọnye n'anị jebezie. Ọ ya bụ okwukwe.
ndị anyị bụ ihe anyị nụrụ n'ihe ọgụgụ nke ịtọ n'ụbọchị nke taa, na ọ bụrụ na ị kara obi ahụ, ị nwee obere ndidi, Chukwu ejirizie aka ya gosi gị na okwukwe gị ga-amịta mkpụrụ. Ọ ya mere o ji dị mkpa na anyị ga na-enwe okwukwe n'ebe Chukwu nọ. Ihe bụkwa na inwe okwukwe bụ na ịmụpụta nwatakịrị ope mpe n'anya, inwe okwukwe na ọ ga-emecha bụrụ prezidenti Amerịka. Okwukwe bụ ya. Isi nwa gị ya gụọ dọkịnta na ị chọrọ ka ọ bụrụ dọkịnta, nwa gị agụba, inwe okwukwe na-azụ ya, o mechaa bụrụ ya. Ọ bụrụ na ị nwere okwukwe, ị ma tinye ha n'ọnọdụ dị etu ahụ. Mana okwukwe bụ ihe na-ebuga gị n'ebe ị chọrọ ịnọ. Ndị okwukwe ahụ na-eme gị inwe ntụrụ ugo, ị gaa n'iru. Nke ịtọ, kedu ihe anyị sị na nke ịtọ bụ? Ị ga na-agba mbọ. Ya, ndị be anyị sị na nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. Unu anụnụ gị? Yes. Nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. Eche m nọọ ihe a kọwara ihe ọgụgụ nke ịtọ n'ụbọchị nke taa. N'ihe ọgụgụ nke ịtọ, a na-akọwara anyị na ọ bụrụ na ị na-eme ihe nwayọọ nwayọọ, na ị ga na-aga n'iru. Ọ ya mere eji kọrọ anyị akụkọ na-aba akọrọ anyị na onye ọgha mkpụrụ pụta gha mkpụrụ, na ka o si puo ome ọ marọ, ọ na-akpụ ụra, rarụba ụra, ihe ọ ghara epuo, bido mịpụta, mebe ihe niile, everything a na-aga. Wee si anyị na otu ahụ ka alaeze eluigwe dị. Alaeze eluigwe bụ ihe na-abịa nwayọọ nwayọọ. Ọ bụrụ na ịkụnye ihe n'ala, ị ga-enweri ndidi. O nwere ike iwe ọnwa ịbụọ maọbụ ọnwa ịtọ iji wee mee ihe, ọkwa ya? Mana onye agụụ na-agụ taa kụnye ihe n'ala taa, o nwere ike ịta afụfụ ọnwa ịbụọ maọbụ ọnwa ịtọ, mana ọ tagide afụfụ ahụ nwee ndidi wee ruo ọnwa ịtọ, o bidozie wetebe ihe a kọrọ n'ubi. Gịnị ka ọ ga na-emezi? O nwebe aṅụrị. E nwekwara ike iji ịgba mbọ wee wepụtakwazie ife a kọrọ n'ubi, mana emechazi ihe niile, ibuna ya n'ụlọ, ibido barbecue, ọkụ ya? Ịhụba ji, wepụtebe ihe niile, ụkpaka, ebido ribe ihe. Ọ bụrụ eziokwu, ọ ya nwa bụ ịgba mbọ. Anyị niile tosiri ịdị na-agba mbọ, kọọ ha na ntakịrị, otu ọbụla ọ dị. Oge ụfọdụ na ihe na-eme anyị enwe nkoropụ bụ na anyị na-eche na obere mba na-agba onwekwa na ihe ọpụta. O nwere ihe ọpụta, maka kọọ ha na-ewetara onwe ya. Ndị be anyị na-asị na nwanza na-ebe tụị obere mbọ gị ahụ ga-amị mmiri, ọ ga-amịta ihe mkpụrụ. Ọ ya mee na oge ọbụla a na-akọrọ anyị akụkọ a, ọ iji kụziere anyị ịgba mbọ. Kedu maka mustard seed? Mmadụ na-efugoro mustard seed, mkpụrụ mustard? Kedu onye funugoro ya? Nwere onye funugoro ya ebe a? Ndị a bụkwa ndị Amerịka. Anyị nwa afụgo okwu ya. Anyị afụgo ya na Naijiria. Unu ga na-anatakwa ụlọ, biko. So i were mkpụrụ a, ọ na-adị ka aja, i were ya tinye n'ala, o wee puo ome, o wee mịa ukwu osisi ya na ya na-ara na kapịla. Ọ ya ma eje so ji wee sị nọọ mkpụrụ kacha ntakịrị, mana o puo nọọ ya nwa kacha osisi niile. Afụgo m mustard tree, o buka, mana ihe dị as tiny as sand na-epupụta ya. O wee bụrụ na ihe ọbụla ị na-eme jisie ike na ya. Ọ bụrụ na ị daa afọ result, kaba arụ na-agba mbọ, emechaa ọ ga-adị mma. Achọrọ m iji ofu akụkọ maọbụ ịbụọ wee mechie. O nwere ofu nwatakịrị a na-akpọ Rita Antoinette Rizzo. Onwe onye nụnụgoro afọ a ebe a?
oke nwatakịrị a amụtara ya o wee pụta mmụọ ya na-agwa ya na ya ga-esi na ihe onyonyo wee fee Chukwu. Ihe a ka ọ na-eche n'uche oge ọbụla, mana sọsọ ihe ọ mara eme bụ oje ọgbanye telivishọn ọgbanyụọ ya, ọ gwụcha ihe ọ mụta, mana uche ya na-agwa ya na ọ ga-emenwu ihe dị na ya bụ ihe. Eweru mgbe ọ dị arọ 21 ọ banye ichi echichi na nke ndị a na-akpọ Paul Clares, ndị Franciscan Order. Ọ banyezie ebe ahụ, ọ ka na-echekwa ihe ahụ ọ na-eche, ọ na-eme ya obi na-abụ ọ ga-aga ọ ma aga, nọkatazie o were okwukwe ya tinye na Chukwu, bido gbaba mbọ gbagide mbọ gbata $200 ka esi ekwu $200 ọgụ dollars, ọ bụrụ ya $100. Okay, $100 eziokwu, thank you, yes. $100 $100 na mmadụ one ma one. O bido ihe a na-akpọ Eternal World Television Network, EWTN na-anụ maka ya. Onye bidorie bụ Rita Antoinette Rizzo, na-akpọ ya Mother Angelica, ọ bụrụ ya. Ọ ya ka o si na ya wee jee Gotani na Ayondale, Gotani na Birmingham na Ayondale ka ha nwere headquarter now. Mana onye nwere ebumnobi tinye obere ịgba mbọ, Chukwu ejiri aka ya mezie ya ọmịa mkpụrụ. O nwere ofu nwoke a na-akpọ George Washington Carver, amara m na anụnụ gị, ọ bụrụ George Washington nke president. Washington Carver bụ an Afro-American agricultural scientist, and ya nwa bụ onye gbanwere ihe gbasara ịkọ ugbo na South America. Ma ị mara ihe o ji wee gbanwee ya? Ọpapa na nduku. Unu amara ihe bụ ọpapa? Granọt. Unu amara ihe bụ nduku? Potato. Ọ ihe na-aba otipuo a na-anụ afọ ya n'ụwa niile. So biko, ọkachasị ụmụaka na ebe a, ke ndị na-anụ Igbo ebe a wee n'aka enu, biko unu gbaba mbọ, unu ekwena onye ọbụla si unu na unu ama emenwu ya, unu ga-emenwu ya. Ihe ọbụla itinyere obi gị na ya yọọ Chukwu, ọ ga-enyere gị aka iweta ya n'isi njedebe. Ka Chukwu nyere anyị aka, ka anyị na-agba mbọ mara na Chukwu o nwere ihe ọbụla pụrụ ya omume, mara na okwukwe anyị ọ ga na-agọzie, ọ na-amị mkpụrụ, mara na mba anyị na-agba ga na-amịpụta ihe site n'okwukwe anyị nwere n'ebe Chukwu nọ. Amen. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, Nna ji ike niile, onye mere eluigwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, Nna mụrụ tupu ụwa tụwa niile, Chukwu na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, eme ya eme, ya na Nna bụ otu ihe n'ihe ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya
ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwenu na-enye ndụ, onye siri na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokodo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik, ekwupụta m n'otu baptizim mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwe unu. Anyị na-ayọ mmadụ 3 maọbụ 4 pụta ka ha nyere anyị aka n'ekpere nke ndị kwe unu. Ha ga-anọ n'oche oke. Ọ dị mma. N'ụbọchị nke taa, a na-akọwara anyị na anyị ga na-aga ije nke okwukwe, ka anyị were okwukwe anyị bụrụ ebumnobi anyị niile bute n'iru Chukwu n'ụbọchị nke taa. Dị nwenụ nụrụ anyị. Dị nwenụ nụrụ anyị. Dị nwenụ nụrụ anyị. Ka anyị runatazie isi gbakọnye ihe ndị ọzọ niile anyị bụ n'uche. Chukwu pụrụ ime ihe niile dị ebe, ihe niile si n'aka gị abịa. Ụmụ gị gbakọrọ n'ebe nụnwa n'ehihie a bụrụ ekpere anyị niile, jide okwukwe anyị niile na-ebutere gị ekpere anyị niile, wee na-ayọ ka ị gboro anyị mkpa niile anyị bụ maka ya bịa ebe a, ka nke arụ ka nke mkpụrụ obi, maka na anyị yọrọ ha site na Kraịst onye nwe anyị.
n'aja misa dị asaa n'ụzọ pụrụ iche anyị na-ekpe ekpere maka ndị nna niile bụ ndị otu anyị, ma ndị na-ebe a ma ndị na-anọrọ ebe a, na-ekpekwazi ekpere maka ezinụlọ ha niile. Rịọba na ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile nara nọ. Chineke anyị, iji achịcha na mmanya nke a na-azụ anyị, werekwa ihe ọgbụgba ndụ nke a na-eme ka anyị dị ọhụrụ, biko mee ka anyị site n'ihe ndị a na-enweta enyemaka gị ma n'ahụ ma na mkpụrụ obi, site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welita n'obi elu ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa, site na Kristi dị nwe anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, ya si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ite onyinye ndị a nsọ site n'ịwụkwasị ha mmụọ gị, ka ha wee wee ọrụ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta.
anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ ị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofu ọlta gị niile. Chetakwa ndị nna niile na ezinụlọ ha. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na Saint Fortunata na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịka n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o sepụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbanagha nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwara ya na njọ anyị, kama lekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile.
nwa atụrụ nke Chukwu, lee Jesu onye nzọpụta, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị anatala ahụ na ọbara nke nwa gị, otu oriri nsọ a si egosi ịdịkọ n'otu nke ndị kwerenụ, sikwa otu a mee ka ịdịkọ n'otu ahụ na-apụta ihe n'ime nzukọ gị site na Kristi dị nwe n'anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Second collection. Why? Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. The annual Catholic appeal is once again in progress. Our goal is $22,152. As of now, we have $7,290 in pledges. Thank you for those who have already made a pledge. We remind you to return the envelopes. If you didn't have the envelope in the back of the church, because onye ọwụna gba mbọ ka o were envelope. According to the diocesan guideline, our church is now open to full capacity. Kunaka. Agwas na-echeji egwu echeji ụkwụ. Unu funo ebe a ka anọ wee gụ ihe ọgụgụ taa. And ebe a ka nnọkwa na ambo ka nnọkwa na-eme announcement. Even if I abata ofuma. So for that, the church said that, as you know, during the pandemic, the obligation to physically attend Mass was waived completely, whereby we were attending Mass by YouTube, by Facebook, by internet, by Zoom. But right now, the obligation of Catholic to attend Holy Mass on Sunday and Saturday is now reinstated. So, onye ọbụla bịawa ụka onye a na-akọwa. Now the time for Zooming and YouTube, very soon it will be over. But if you are ill, please, you are also advised to stay home, please. But the obligation is now on fully. The wheelchair lift is operational. Everything is back to normal. And when the wheelchair, if they come to Mass, you use the wheelchair lift to come up to the church. Next week, second collection will be for air conditioning. Never mind outside right, but some days this week it's been very hot. So please let us support the parish to keep us cool when we come into the church. Can I have a sweat? We still have some flower circle available. The minimum donation is $25. I don't show an ando to any. I got it, I draw them do to because Banum Bokunu Wello, the circles, and Chabo, a way of helping the church and receiving added prayers.
We are happy to announce that the religious article stand is once again open. Those ones are at the back of the church. And when he actually go, so things are coming back to normal. If you are not getting the envelope, like it was brought to my attention before the Mass that some people say they are not getting the envelope for the parish, because see me after Mass or see Solomon with your name and your address. Just give me your name and your address. By next week, you'll start getting the envelope. And those that didn't complain and you are not getting the envelope, because them that now I will identify where we are. Well, envelope, name your address. If you want, in a bulletin, and where section and add the new members, you can fill that one and give to me, or you put it in the collections. The envelope will come 2 weeks after that with your name and address. Father Tata bo eja gozi ndị nna mmesi announcement biko ka bakwụrụ ọtọ ka gozi efa n'oche ha. It has come to our notice that now OFBF, I know for what's the full meaning? Okay, OFBF, Organization for Biafran Freedom Press Conference, holding in DC on June 28th, that they need your donation to make that press conference a reality. If you looked at YouTube, you will see like more than 1 million people in London, Yorubas and Igbos. It's in Italy, in Italy. Any birthdays? Oh my God. We mercy in the name. May the blessings of the Lord be upon you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear brother. Happy birthday to you. And when anniversary, when in a anniversary, because calling on the choir aka on a church adore icheta. Calling on the choir aka. We have guy and abatakwa wayo. Ana queer around where we sit. Very soon, nuku draw maya patakwa. And you may work I say, Manankanwa, the good ome tata, church, mama, father tata, we sign a book in your choir. And I go for when I can Father Franklin, Ebiano Yala Tata, Colonia Acabikono. Ono mana Father Franklin nona Brooklyn eba onya God is no te gonyaja sudebeli Igbo yana ande Caribbean na ande America na akazi mana onye amara si Igbo ka so no ka Father Franklin odi anye mma. You're welcome, Father. Otito diri Jesu. I almost forgot. The parish send the 2 letters. Not parish, diocese. Onoma, we always give na annual Catholic appeal. Bishop office send the augwo. Thank you and a reminder as usual. No name melka na say meko se me. Biko, I got maka